Good morning, good afternoon, good evening, depending on the location you're watching us from. This is Love Ada Family TV. Today, abịara with nne di m na ada di m. M wee sị ka nne di m nyetụgodo ndị ụmụ nwaanyị ndị agha ka natasịrị anụta arụ ka na-apụrị ka onye godu ha ka onye ha okwu ndụmọdụ. Mama ngwa ka inyekere anyị okwu ndụmọdụ. Gwa anyị okwu. Okwu ndụmọdụ na-enye ụmụaka alọtara alọta ọfụ. Anyị ndị anụ ndị mgbe ochie, anyị nwa asọpụrụ nne di, rubere nne di na nna dị isi, na ụmụnne di fuwele anya. Anyị adịghị akpọkwa nwe asa ma afọ m n'anya. So ụmụaka ndị alọtara ugbu a abụọ kụ elu, amaghị wee ife mbọ nsọ, enweghị wee sọpụrụ ebe nne dị nna, ebe ụmụnne dị nna. Keka nke ọ bụrụ na di wee nweta ego, achọghị digo n'ọbụla wee chọrọ ịfụ la ụlọ nwa, chụọ oge la ụlọ nwa gị, eburu gị nyere eburu gị agha. Achọghị gị ka nwa gị nlekọta gị, afụfụ ịtarị ọnwa ite naanị buo. Ụmụaka mụrụ ugbu a na-alụ ugbu a adịghị enweghị wee nsọpụrụ ma otu. Ihe mama na-ekwu kịta awụ maka ụmụ ndị nwunye a na-anụta alụta, kwụsị na ha na-abụ okwu enyi, na ha adị enye nsọpụrụ. Na abụ na ịbụrụ chọọ ịbụ ezigbo nwaanyị, ị ga na-enye nne di gị na nna di gị nsọpụrụ, na-enye chịkọtakwa ụmụnne di gị, mee ka gị na ha na di gị ka unu dịrị n'udo. Mama wee na-ekwukwe ma ị ga na-eso na ntị, ị na-achụsịsị ha. Mana mama bụ ihe na-akọwa bụ na o nwekwara mgbe mmadụ ga-eri ihe ndị nke a o soru. Ọ bụrụ na ikweghị ịnụta ndụmọdụ a taa, erukwa echi ụmụ nke gị ga-emekwe gị otu a, and ha ga-eme gị karịa, because na harvest na-aka no seed. So onye maka eji asị ka ị na-ene anyị na mba ụwa niile ka ịfụ ka mama si ekwu ya, ị ga-ama na o nwetụla experience some of these things. Ihe na-eme esi izizi na di gị n'ebe nne di gị na nna di gị nọ, ma ebe ụmụnne di ya nọ, because onwe mgbe ha ga-abịa ịlụwa di gị. Otu a ka ị ga-amụkwa ụmụ dịka o si wee mụọ na so ụmụ gị ga-emekwa gị ntu a. That is love. Kama anaghị agbanarị ya n'ọsọ. Akwụkwọ nsọ kwuru ya, and otu ekwuru ya, okwu Chineke bụ na amen. Love Ada Family.